who started out, but they couldn't even make out what exactly, they couldn't come forward to speak. With the days going by, they found their voice. They found that there were other children who were like them, and it gave them that confidence. And what does confidence do? Confidence eventually leads to what? Leadership. And you're able to stand anywhere on the globe and be who you are. Okay? So now, children, we are grooming you to be adults who are going to be what? Who know where they stand. Because when a child knows who they are, they grow into adults who know where they stand. Okay? So, Asim Kanjono, I like every parent on this call. In 20 years' time, what will this child that we are looking at today be? What do you think and what do you hope they will still remember about being Igbo? So that is why we are here. This is one of the defining moments that creates that memory for our children. So today's event is one answer to that question. And I hope we all stay tuned to see how our children will display such important skill. Okay, so our children will not just spell words. Of course, we are not here to just spell words. We are here to celebrate the courage. You see some of them making those efforts. You see some of them trying. We are celebrating their courage. We are celebrating their growth. I then celebrate the excellence and the identity that are gradually grooming in themselves. So this will actually remind us that our language is our life and our culture is beautiful. All right. So our future is worth investing in. And that is why we are all here to celebrate every child here, because every child here is a winner. So before we get started, we are going to say our opening prayer. And after that, I'm going to have the privilege and the honor to introduce our special guest all the way from BBC News Igbo. And after that, we'll be able to go through the competition briefing. We'll tell you all the things that you need to know and everything that you need to do, the rules of engagement, because there is an award for the star students. Remember, everybody here is already a winner. All right? So after the breakout session, we come back and there will be an address by our special guest, and he will award the ceremony, and we'll take our group photographs, and everybody goes home winning. Okay? So opening prayer, I would love to call on our daddy here, Mr. Johnny, to help us in Kaikpekpere for this moment. Umuoma Igbo, ana m ekene unu. Ama na unu na-anụ unu mo. Anyị na-anụ unu gị, sir. Okay, daalụ sọ coach anyị. Biko, na-egbu oge ka anyị bido ihe anyị na-eme n'ụbọchị nke taa, ịkpọku Chineke n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Amen. Onye nwe anyị na Chineke, anyị na-ekene gị n'ụbọchị nke taa nke ị nyere anyị. Anyị na-ekene gị maka afọ ọma gị. Anyị na-ekenekwa gị maka nzọpụta gị, ka isi wee na-edu anyị, na-azụ anyị nri, na-enyere anyị aka n'ezinụlọ anyị n'ofu n'ofu. Anyị na-ekene gị maka onyinye nke ezinụlọ. Anyị na-ekene gị maka ọganiru nke ị na-ewetara anyị. Anyị na-asị gị biko gị nara ekene niile, ọjịja mma niile, nsọpụrụ niile, ịpụ isi ala niile, ya dịrị gị bido taa gaba ruo mgbe ebi ebi, n'afa Jizọs. Amen. Onye nwe anyị na Chineke, anyị na-ahanyezi ihe niile anyị ga-eme taa na Nsupe nke asụsụ Igbo, nke ụmụ nke anyị mụrụ. Anyị na-egosi ụzọ ha ga-agbasa
gbasara ịsụ asụsụ Igbo, ihe ga-abara ha uru, ihe ga-eme ka ha mara onwe ha kwụrụ chịm n'ebe ndị ọzọ nọ, mmarụ na asụsụ Igbo bụ ndụ ka a na-enye ha, ndụ ka a na-azụ ha, ndụ zuru oke. Ya apụta na igwe ka ụmụ anyị kwụrụ chịm mara ebe ha si, marụ their identity, marụ their culture, their values. So anyị na-ayọ gị na pụrụ ihe niile, biko ka inyere anyị aka n'ọrụ a na-alụ na Umuoma Igbo, nnukwu ọrụ. Biko ka inyere anyị aka ka ịkwado ihe niile a na-eme iji fụ na ụmụazị nke inyere anyị bụrụ ụmụazị ga-apụ ihe, ụmụazị ga-abara onwe ha uru, baalụ nne na nna uru, baalụ ikwu na ibe uru, baalụ ụwa ha pụtara uru. So nna dị nsọ, anyị na-ayọ gị biko ka ị bịa nọnyere anyị n'ụbọchị nke taa. Ihe niile anyị ga-eme ka ọ bụrụ ihe ga na-aga n'iru, ihe ga-enye gị otito, ihe ga-apụta na ụmụazị nke i nyere anyị ọ ga-adịrị ha mma. Biko ka ị nyere anyị aka, gbaa anyị ume, ike agwụ na anyị, ọkachasị ndị kochi Umuoma Igbo na ndị na ha na-arụ ọrụ. Biko ka ịgba ume ka ihe a na-eme na-aga n'iru na-agba mmanụ, ka ọ bụrụ na asụsụ Igbo ga-ejezu mba niile, asụsụ Igbo amaana, asụsụ Igbo ga-anọgide soro na asụsụ niile a na-asụ n'ụwa. Amen. Distinct, kwụrụ chịm, stand tall na asụsụ niile a na-asụ n'ụwa. Ịpụta kịta n'ụwa anyị nọ n'ime ya, efo different languages. Ndị Chinese a na-asụ their language with confidence. Ndị America na-asụ their English with confidence. Kezi ka asụsụ Igbo ya pụtazi, ọ bụrụzi ibe ya a na-asụ a na-ekudi isi n'ala. Chineke ama ekwe, maka asụsụ Igbo bụ Chineke wetara. And he checked the population of Igbos worldwide. We are not in the list. So asụsụ Igbo ga-adịgide ruo mgbe ebi ebi n'afa Jizọs. Amen. Onye nwe anyị na Chineke biko gọzie ihe niile anyị ga-eme taa na Nsupe Igbo a, ka ibe niile gala anyị nke ọma, ka ibe niile anyị buru n'obi ka ọ bụrụ ihe niile ga-abịa na mmezu n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Otito dịrị Jesu. Na ndụ ebe ebe. Daalụnụ nna anyị. Biko ka anyị kụọlụ n'aka, ọ dị mma ka anyị ghara igbu oge. The next thing anyị ga-eme kịta bụ introduce our guest. Biko before introduce our guest, onye ọbụla kụba n'aka, na-akụ n'aka, kụba n'aka. Ọ dị mma. Our guest is a broadcast journalist, onye nta akụkọ nke BBC News Igbo, Sir Mr. Chinonso Ugoji. Biko na-akụkwa n'aka before na-akpọkwu ya, na-akụ n'aka. Ọ dị mma. Our chief and special guest for our spelling bee Nsupe 2.0 nke Umuoma Igbo Academy na-ehold tata bụ ụbọchị Satọde, ụbọchị nke mbụ n'ọnwa nke asatọ. Mr. Chinonso Ugoji bụ onye broadcast journalist na BBC World News, who is a passionate advocate for the preservation and the promotion of the Igbo language and culture. Adema, our guest is a distinguished broadcast journalist with the BBC Igbo World Service, a passionate advocate for the preservation and promotion of the Igbo language and culture. He's a graduate of education linguistics from the University of Nigeria in Nsukka, where he started his broadcasting career as one of the pioneer Igbo on-air personalities at Darling 107.3 FM, Owerri, before joining the BBC World Service. He's fondly known as CPC Onyenkuka. He is widely respected for using the media to celebrate Igbo identity
and inspire the new generation to embrace the language and their heritage. Because with deep sense of with his deep love for humanity is beautifully reflected in his signature words. Ndụ mmiri, ndụ azụ. Mmiri atala ma azụ anwụla. Onye anụkwala ma ibe ya efula. Because with a warm and wonderful Umuaka, I welcome our guest today, Mr. Chinonso Ugoji. So may we have the honor of seeing you. Ayala Umuaka, ayala Umuaka, ayala Umuaka. Hello. Ayala Umuaka biko na akusi na akike, na akusi na akike. Hello, sir. Ndewo, sir. I'm very excited to have you. All the children and families who have been looking forward to seeing you. No, sir, no. Okay. I ga-ahapụ gị ka mgbe oge anyị mechaziri ka ị gwa anyị okwu Igbo ma ịtọ. Ka anyị gaa n'iru, ka anyị gaa straight to the competition so far, sir. Okay. So this is our contestants. Because onye ọbụla gezie ntị kịta, we're about to enter into the spelling bee properly. Please listen, okay? The first thing bụ na anyị ama mkpọ afa mmadụ, anyị ama nchọ iji afa mmadụ, so that we are very objective in the scoring and in the awarding of the gifts, okay? So each time you are called, the judge, our judge for NDC 10 to 16, Gabo, our special guest, Oga afa, Oga say akara 001. Super, he can pick from the this. We'll start gradually, round 1, round 2, round 3. Round 1 will be like the first 3-letter word, we'll graduate to the 4-letter word and all that. So I mecha akpoge akara 001 eza akpoge igenti for the word. So I gotta say akara 001 super aka. Then akara 001 will now say aka aka. If you didn't hear, please ask for a repetition, okay? If you heard, just go ahead and spell. But if you didn't hear well, ask to be repeated. As soon as he says super aka, a timer starts. We have timer that will be able to help us to keep to time. We won't spend at the most 45 seconds for each word. I expect that Naige finish, but Obu Naige finish in 45 seconds. A man Naige near to the next group, to the next person, to be a bonus. And if you get your score correct, it's 2 points. If you don't get it correct, it's 0. And if there's a bonus point, it goes to the other person as a bonus point. Okay? So you read your word 5 seconds. You can repeat if you wish to. Then you have time to think and spell your word. Please don't rush your word. We are here to enjoy this process. Repeat the completed word so that we know you are finished. So you say A-K-A, aka. Make sure you say A-K-A, aka, to help us know that you have finished. Then once you have finished, then we record you, okay? Parents, please let us not assist our children. We are just here to have fun. Let's not make it, let's just enjoy the process. Let them relax. We are all learning. This is a way of learning how to speak Igbo, okay? Adema. So after that, I just want to take out time to actually appreciate our gold sponsor, Dr. Umuoma Igbo, who has graciously giving us the opportunity to award the champion on both levels. We'll be having our champions for both levels at
for the children. Each child, each winner would have a gift card in the tune of 25 USD, $25. And if the winner is declared, that would be conveyed to that person. The first runner-up and the second runner-up will be congratulated and given a digital award of certificates, and every other person will be recognized. We are hoping that in the grand finale, which we scheduled between September and October, we'll be able to have sponsors that will give every child the opportunity to be awarded. Okay? So enjoy the process, taking a deep breath and spell your words. Clarity is more important. Clarity is more important. A, K, A is better than A, K, A. A, K, A. Taking a deep breath, spell your words and enjoy it. Okay? Adema. So we are going to go to the breakout rooms. The room 1 will be here with Coach Noni, which is the age 5 to 9, right? And room 2 will be with our special guests, ages 10 to 16. So as we get the rooms, please, you enter your own room and we will be back after that. And any questions? Any questions? Huh? Can your siblings compete? Huh? Can your siblings compete? Everybody that has a number would compete. Those that have the number, but I don't have a number. Your mom will talk to your mom later, okay? Team Dema is officially the one that will be in that room. Okay? I have a question. Please go ahead and ask. So if from 5 to 9, do we just stay where we are right now? Yes, 5 to 9, please remain in your room. The breakout room will be for the older children, the senior category, age 10 to 19. Those that have been in the senior category, please, you move over to the senior category as soon as this room is created, okay? Any more questions? I'm 8. Am I in the senior category? Okay, so I've opened the room. Let the senior now move to their rooms. Can we all see the rooms? The senior can now join the breakout room. Sir, you enter the breakout room with them, sir. Okay. The breakout room will have Mrs. Onyame. I'm sorry. The timekeeper will be there in the senior category. Okay. 007, Inwere ajụjụ. Inwere ajụjụ. You have a question? Do you have a question? Is her name? No, you raised up your hand. So Anna, you didn't have a question. No. Yes or no? Okay, 007. Kedu ajụjụ ị nwere? Do you have a question? Do you have a question? Yes. What's the question? Yeah, please go ahead and ask. I have a question. Go ahead and ask. I have a question. My sister has a question. Okay, Chimdema, What's the question? kedu ajụjụ ị nwere? The prize. Okay, we're about to start. The prize. How will he even come to our house? Don't worry, it will come. How you entered here, that's how it will enter your house. How did you enter here?
Champion, can I do where? I have a question. I have a question. Question now. Okay. Champion, do you have a question? I have a question. I have a question. Yes. Okay, what's your question? So so did you ever say you're gonna be giving out $100 or? Let's do the competition first now. Champion. How? $100. If I Because give I you don't, $100, you get because okay, Obina, I champion, don't don't think I'll worry. win. I Just won't win. yeah, don't worry. Just make sure you win. Then we can talk about how we get it. Okay, Obina, some can do your question. What is your question? Where is Because gonna we be need the to start. prize? What is going to be the prize? What? No, I'm saying where. Obina, some, what's your question? Where is going to be the prize? You get a gift card or money. Okay? Yeah. So make sure you do your best. All I have a right, let's question. start. Let's start. I Let's have a start. question. I have a question. Oh, I have a Chibemele, what's the question. question? Chibemele, what's the question? What time for the end? Hmm? What time is it going to end? Is it going to As soon as we are done. When we start now, in the next 30 minutes or so, we'll finish, okay? I have a question. Who has a question? Champion, uh-huh. So how much is the card gonna be? Because I hope it's something like $50 or $60. They're not having dollars. We Don't worry, you'll be fine. I think you said $25. I have a question. People don't want us to You start. see, champion. People don't want us to start. No problem. But I'm trying to say. Okay. Akara 001. Let me get everybody's. Wisdom. Okay, Mpoge, if I call you, if I call your number, it's in present. Ada, is Evelyn here? Tinye your camera. If it's Evelyn that I'm seeing here, put on your camera, please. I want to see everybody here. Put on your camera and your number, please. Okay, very good. Yeah, it's 022. I'm ready. Yeah, I listen to the message of again and again. Okay, Akara Huh? 004. Super. You hear me? Super big. Super ndo. Everything is saying Ndo. Biko kwọrọ ni aka. Daalụ. Akara 008. Sorry, 007. Super mba. Anụrụ m ihe ikwu. take again? Biko kwọrọ ni aka. Kwọrọ ni aka. Akara 008. Super
Dalo. Dalo. Kuproniaka. Kuproniaka. Okay. Akara 009. Super no. No. Ni, o, no. Biko kuproniaka. Ezigbo nwa. Ọ dị mma. Akara 01006. Super Ada. Ada. Steph. Akara 006. Super Ada. Thank you, guys. No. Okay. I done this. 021. This This one. it. Contestant in my lord, 10 seconds more. Akara 006. You don't know your number? Wow. What should we spell? Time up. The time is up. Oh. Akara 0002016. Super What did they call me? nwa. No, actually a 2 and a 1. Super. Nwa. Biko kụpụrụnụ aka. Ezigbo nwa. Ọ dị mma. Akara 021. Super nne. Hey, super only now. Ne. Ezigbo nwa kụọrụnụ aka. Is Chidinma eliminated? No, we're still going round. Pay attention, okay? She needs to pay attention so that she doesn't miss her time. Contestant has the 10 seconds more. No, he has finished. Omechego. Okay, Akara 022. Super nna. You already gone? Kedu ihe nne a bụ? Gịnị bụ Contestant has nne a? the 10 seconds more. Time up. A ga-enye gị one point, half point. Maka anyị si onye super ọgwa anyị aha okwu ahụ super. So ị ga-ewere half point. Let's follow instructions, okay? Akara 027. Super Ada. Ada. As Akara 027. Chiemelie, that's not you. Please pay attention. Akara 027. Super Ada.
Yes. Okay, are you spelling it? Spelling what? Ada. Ada. Did somebody just spell it already? Ada. That's what they just said. Ada. And they have to say the name. Ada. I sị na ya chọrọ ka parents na-enyere anyị aka. Or disqualify parental help. Akara 0, 2, 3. Super car. Ga. C-A-R. Ga. Car. Do you mean like the car that you drive? Anyị ada anụkwu oyibo na nke a. Kaa bụ ekene ndị Igbo na-agwa nwanne ha. Kaa nke pụtara good. K-A-R. Ka. K-A-R. Ka. 10 seconds more. K-A. Ka. K-A. M ga-enye gị half point. Okay. Time up. K-A-A. Ka. Ọ dị mma. Akara 0, 3, 5. Super. Super kụọrọ n'aka. Ọ dị mma. Ọkwa onye ọbụla anyị agago round everybody. O nwere onye m akpọbe? 032. Kedu onye bụ 032? Your video is off. Who is 032? Kedu onye bụ 032? And are you going out? You stay at home? Kedu onye bụ 032. Sinachi. He's just coming back from boys camp, but he just wants to be listening, please. Okay, he doesn't want to participate. He's just coming back. He's just having a shower. He was sleeping on the bus as well, but he wants to just listen and know. Yeah. Yes, okay. ma'am. Thank you. All right, no problem. It's fine. Odima, we're going over to the second round now. Are we ready? Who is excited? Who is excited? Huh? Have I called everybody? Have I called everybody? And I spoke everybody. Yes. Okay, very good. We're going to the second round now. Pay attention. Remember the rules. Say it one after the other and complete it by completing the word. Okay? Okay. Okay. Akara 004. Super ndewo. Ni Di-e-wo, ndewo. Ni di e Ni di we e wo, ndewo. Ni di e wi o. Ndewo. Ọ dị mma. Okay. Akara 007. Super isi. Isi. Kọrọ n'aka. Ọ dị mma. Akara 008.
Super aka. Aki. Ha. Again. Aki. Aka. Correct. Aka. You know, right now is elimination method. If I call you, if you don't say it 111 and tell me complete, I'll not give you any points because everybody here now is doing very well. It's difficult for me to know who to eliminate. So be careful, don't waste your points. If I call you, follow the rule of the game. Make sure you spell 111. Take it small. Coach Noni will wait for you. 111. Then you pronounce everything, okay? Ọ dị mma, akara 009 super ụkwụ. Ụkwụ. Correct. Kọọlụ na aka ezigbo nwa. Ọ dị mma, akara 006 super super imi. Did you call Chidinma? 10 seconds more. Aka. Ọ bụrụ ngwa bụ Chimdimma. Chima, do aka. Aka. Time up. You said it. We said it before. Chimdimma's brother. You are disrupting the class. I need you to allow your sister to be the one that is spelling, okay? And you people are not paying attention. This is the second time I'm calling. You are not answering. Allow her to spell. We are just learning, okay? Okay, I'll give her 1 point. At least there was a trial. Akara 016 super ntị. Ntị. Biko kụọrọ ya aka. Ntị. Ọ dị mma, akara 021 super ọnụ. Akara 021 super ọnụ. On. Ọnụ. Ọnụ kụọrọ ya aka. Ọ dị mma. Akara 022 super ire. 3. Ire. 5. 3, 4, 5. Ire. Try again. It doesn't sound correct. They're all correct. Ire. 10 seconds more. 10, 9, 8, 6, 5, 4. Ire. Okay. Time up. Ịkatara ya nne. Kedu onye a ga-enye bonus? Kedu onye ga-aga bonus? Bonus. Okay, akara 023 bụ ụzọ wenye aka ya enu. Ngwa 023 walu bonus. Super ire. Ire. Correct.
ire. Ire pụtara teeth na bekee. Mba, ọ pụtara kwa teeth nna. Tongue na bekee. Ọ dị mma, daalụ. Akara 027 super eze 027 super eze. Eze. Super eze. Super eze nna. Soup. 10 seconds more. Super eze. Your time is up. Nna ngwa gee ntị ka ịnụ ka ndị ọzọ ga-esi mee ka onye ga-ewe bonus point. Bonus point. Kedu onye ga-ewe bonus point? So Chika ma ngwa welu bonus point. Chidima. Eze. Biko kụpụrụ ni aka. Eze. Ọ dị mma. Akara 023 super anya. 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 Super ya ọzọ, super ya ọfụma nna. Anya. Anya. Ọ dị mma ngwa kọrọ ni aka. Okay. Akara 035 super nri. Can you please repeat? Akara 035 super nri. Inri. Super ya ọzọ nne. Ini. Asị m nri. Iri. Iri. Ọ dị mma kụọrọ ni aka. Nri. Ọ dị mma. Akara 032 super. Okay, I think 032 is not here. Ọ dị mma. 012, you're just joining us. 012 and 013. Ọ dị mma. Akara 012 super G. Coach Nani, he's Yes, not ma'am. here. He did not really participate in the summer camp, so he will not be participating in the spelling bee, yes. But 013 said Mama Chi will be participating. Mama Chi 013 super G. G. E. G. Super G. G. Good. Yeah. G. Say it confidently. G. On the macaroni aka. Okay. So we are going to round 3. Round 3, elimination. Round 3, everybody pay attention. Round 3. Good. Now,
We are going to the serious category now. This is the category that will say those who will pass and those who will go. 004. Akara 004. Super akpu. A-P-U, apple. Oproniaka, A-P-O, akpu. Akara 007. Super ukwa. O-P-A. Ukwa. Okwe a ukwa koroniaka. There, but I just. Ọ dị mma. Akara 008. Super enwe. And seconds Enwe. more. Enwe. Say it one more time. Anya. Mba, bụrụ anya. Asị m enwe. Ọ dị Time mma. up. Kedu onye ga-ewe bonus points? Time up. Kedu onye ga-ewe bonus points? You did not get it right away. Kedu onye ga-ewe bonus points? You can't have it because you lost. Okay. Ama m onye bụ ụzọ wenye aka ya enu. Ngwa gaa na chat box. Onye ga-ebu ụzọ sị dee afa ya, mkpọọ ya. Ide nọmba gị, mkpọọ gị. The first number I will see that I'll call 023. Ọ dị mma 023. Super enwe. Enwe, enwe. Enwe kọrọ n'aka enwe enwe. Ọ dị mma. Akara 009. Super oche. Oche. O-chi-e. Oche. Correct. Kọrọ n'aka o-chi-e. Oche. Ọ dị mma. Akara 006. Super akpa. Akpa. Akara 006. Super akpa. Apa. Where are the books Say for? apa. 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 It's different. Super ya nne. Super ya. You can do it, okay? Super go ya. Mbọ super be ya nụbe m ya. Kwuo ya ọfụma. Okay, Chima say Agwanya ihe ọ ga-eme. Akpa. Super akpa. 10 seconds more. Actually meant to now be. pronounce the full word. Remember, there's meant to be red one. Hello. Sure. Okay. Your time is up. Chimdimma. You said it. It was under the bed. Akpa. I didn't hear what she said. You said apa. No, it's it's not akpa now. Oh, It's not akpa. but over there. So she's eliminated. Chimdimma's brother, be coming down. Akpa. And they said Akara o kedu onye ga-ewe bonus? That is not written. Kedu onye ga-ewe bonus?
Go to the chat box. Let me see some. the first person. Give us some. Please tap it. Me. No, I'll not give 023 again. You don't want, I won't do that one. You want to take all the bonus points. Akara 023, but 021. Okay, I'll take 021. Can I have 021? 021. Okay, super akba. Akpa. Akpa. Super ọzọ. Okay, time up. Kedu onye ga-super akpa? Me. 007. Ngwa super akpa. 7. That's 7, not even me. 007 super akpa. Bonus points. Time up. Kedu onye ga-super akpa? 008 super akpa. I couldn't hear you. Akpa, super akpa. Me. B. Okay, time up. What are you marking? Okay, akara 035 super akpa. Apa. Super akpa. Apa. Kata here. Me. Akara 004 ngwa super akpa. Aka. Apa. Mba, akpa. Ọ na-afịa arụ akpa. Akpa. Apa. Akpa. Ọ dị mma ka ọ rịa aka. Okay, ọ dị mma. Akara akara 016 super nkịta. Nkịta. Kụpụrụ n'aka. Akara 021 super atụrụ. 021 super atụrụ. Mm. 10 seconds more. 10, 9, 8, 7, 6, 5, Time up. Okay, kedu onye ga-ewe bonus? Atụrụ. Me. Me. 007. Me. Atụrụ. Yeah. 007 super atụrụ bonus. U. Atụrụ. Kụpụrụ n'aka. Atụrụ. Atụrụ. Okay. Akara 022 super ọkụkọ.
Your time. O, Ku, You need to be ready U, when it is. Ko, Oku, U, Ko. Mama spell lawyers or superiors or superior for my ji nwayọ coach Noni na-eche gị nwayọ one letter at a time ngwa O, Ku, U, O, Kui, U, Ko, Ki, O. 10 seconds more. ikwuchago Time up. Okay, good try, but not completely correct. M ga-enye gị 1 point. Kedu onye ga-super ọkụkọ? Kedu onye ga-super ọkụkọ? Me. Champion ngwa super ọkụkọ 027 super ọkụkọ. Sounded like champion. I'm not champion. Wish I was like a champion. Super okoko. Super ọkụkọ. Super. Okay, time up. Kedu onye ga-enye bonus? Super ọkụkọ. Kedu onye ga-enwe bonus? Me. 0, 2, 1. 0, 2, 1. No, don't unmute yourself. I will call you. When the first person I see the hand up. Ọkụkọ. Kedu onye chọrọ isupe ọkụkọ? 008 gwa super ọkụkọ. Akụkọ. Akụkọ. Ọkụkọ mba ịkataghị ya. 007 ngwa ọkụkọ. Ọkụkọ. Jiri nwayọọ nna oke ghara ịgbakọta ọnụ. Jiri nwayọọ ofu super ya ofu. Okuku. Kụpụrụ ya aka oke ọkụkọ. Okay, ọ dị mma. Akara 027 super akwa 027 super akwa. Akwa 027 super akwa. Ten seconds more. Yeah. The time is up. Okay, kedu onye ga-super akwa? 035 super akwa. Wait.
Aqua. Aqua. Super ya ọzọ. A. Aka. Akwa. Aqua. Okay. Akwe a. Yeah. Ịkọtara ya. Akwe a. Akwa. Ọ dị mma. Akara 023. Super tebụl. Tebụl. Table. T-E-B-U. Table. T-B-U. Table. T-B-U. T-B-U. Table. One letter. You're joining two letters together. Tebụl. T-B-U. T-B-U. Table. Ọ fọrọ obere. T-B-U. Table. Is that it? Table? Table. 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 10 seconds. Table. Table. Good try, but offer. Okay. Time up. Kedu onye ga-enyere ya aka? Bonus points. Bonus. Okay, Chimdimma bonus. Ngwa super. 006 super. Tebụl. That's table. Try. You can do it. Table. Hello, Yosma. Super ya. Table. Onye ọzọ nne, ọ fọrọ obele. Table. Okay. T. Onye ọzọ. Onye ọzọ. T. B. O. Le. Table. Okay, ka nye gị 1 point. Ịgbani. Ọ dị mma. Akara 035. Super. Igodo. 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 Super ya ọzọ nne. Igodo. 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 Ka nye gị 1 point. Kwọrọ na aka. Okay, akara
013. Super. I am go this round. Okay. Super osikapa. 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 Super, one after the other. Don't join it. O. C. E. K. K. A. P. A. Osikapa. Osikapa. Okay. I got gazing at the final round. This one now. Ndị ga-aga na final round bụ akara 004, akara 007, akara 008. No, not 008. Akara 004, 007, akara 009, akara 016, akara 035. Kọrụnụ ha aka. This is the final round. And 004, 007, 009, 016, 035. Sorry. 023, 035. Okay? If I called you, let me see your hand up. Put your hand emoji on the screen. 004, 007, 009, 016, 023, 035, 013. I'll give you an opportunity because you came late. You got your questions correct, but you came late. But I'm going to give you one opportunity. 1, 2, 3, 4, 5, 6, 7. 7 of you take this round serious. If you fail your question, you'll be out. If you fail your question, you'll be out. If I see you get assistance, you'll be out. Pay attention. One letter. I'll be waiting for you. One letter at a time. Remember. And when you finish pronouncing it, when you finish spelling it, pronounce it well. Okay? Something that I made. Now, pay attention. 004. Super akwụkwọ. 004. Super akwụkwọ. Akụkọ. No. Akụkọ. Ọ katara ya, biko kọọrọ aka. After 35 seconds, ọ bụ na ị katara ya, you will leave. Okay, akara 007. Super nwamba. Nui a ba bi a nwamba. Kọọrọ aka. Ọ dị mma. Akara 009. Super abacha. A B G A. Abacha. A B A G A. Abacha. Kọọrọ aka. Ọ dị mma. Akara 016. Super
Osikapa. O-C-E-K-A-P-A. Osikapa. Ọrụ aka, ọ supere ya. Ọ dị mma. Akara 023. Mommy. Akara Mommy. 023. Super nwanne. 023. Super nwanne. Otu three nọrọ ebe a. Mommy. Akara 023 super nwanne. Akara 023 is not here. Okay. Akara 035 super nwanne. Where? On where? 10 seconds more. O-N-V. No. On where? Time up. Okay. Ekata here. 035. Bonus points. Bonus points. Yeah, so can look. Can I mute myself? Kedu onye ga-enwe bonus points? 016. Nwanne, super nwanne, bonus points 016. We are. No, ask him 016. 016. You are not 016. 007. 016. Super nwanne. We are. Ne. Nwanne. We are. Ne. We are. Okay. Time is go. Time is go. Mba. Kedu onye ga-enwe bonus points? Nwanne. Kedu onye ga-super nwanne? Me. Okay. Akara 013 weluga aka elu. Ka anyị nye 013. Nwanne. Super nwanne. Me. Nwanne. Super ya ọzọ, jiri nwayọ. Jiri nwayọ, super ya. Ofu letter, ngwa. One letter at a time, super ya ọfụma. Ni. Nwanne. Okay, kọrọ na aka, ọgbani. Nwe a ne nwanne. Okay, akara 013 nke a bụ ajụjụ nke gị nwa. Super nwunye. It's you. That was bonus. This one is your question. Nwunye.
Okay. O T O. Your time is going. Ni U Ni E. Uni. Unye. Confidently again. Ni. 30 seconds more. Ni. That's it. I. I. U. Ni. I. Uni. E. Unye. Time up. O fọrọ obere katachaghị ya. Ka onye ga-enye bonus nwunye. Nwunye. Kedu onye ga-atry bonus? 007. 007 ngwa super nwunye. Nui U I I. Huh? E. Nui U I E. Nunue. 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 Nwunye. Okay. Ịgbani. Ka nye gị ya. Kụọrọ ya aka. Ọ dị mma. After this round, ndị na-aga n'iru bụ 016, 009, 007, 004, 013. Kpọrụnụ ha aka. Ndị mkpọrọ kịta anụwa. Ndị mkpọrọ kịta, gosi m emoji aka gị ka m fụ gị. Akpọ m 004, 007, 009, 016, ya na 013. 013. Okay. Again, final round, because we are getting to the last person. Again, final round. Ọ dị mma. Akara 004. Now, our timer, biko timer anyị ga-abụzi 15 seconds. Ka anyị wee nwee ike inweta winner. Maka o sibeghị ike kịta. Ọ dị mma. Akara 004. Super Ugo. Ugo. Kpọrọ ya aka. Ugo. Ọ dị mma. Akara 007. Super Oke. Okay. Okay, kụọrọ ya aka. Akara 009. Super Mbe. Mbe. Ọ katara ya. Akara 016. Super Ehi. Ehi. Ọ katara ya. Akara 013. Super Anụ. Anu. Kpọrọ ha aka. Na unu achọrọ. Okay. Ihe m ga-eme kịta bụ ka m ga weta from my book of wisdom. My book of wisdom. Okay, akara 004. Remember, we are in the elimination. We just have 15 seconds per question. Akara 004. Super nna ochie. Nna ochie. Ni a o ch I e nna ochie. Que me sea.
Ni, a, o, ch, I, e. Nna ochie. Kọrọ ya aka. Nna ochie. Ọ dị mma. Akara 007 super nne ochie. O, Ch, I, E. Nne ochie. Nne ochie. Kọrọ ya aka. Ọ dị mma. Akara 009 super nwanne nwanyị. Nwanne. Nwanne nwanyị. Nwanne nwanyị. Nyi. We. Nyi. We. E. Nwanyị. Nwa. Nwanyị. Your time is up. Okay, ị kataghị ya. Kedu onye ga-enyeli ya? Kedu onye ga-enye bonus points? Nwanne nwanyị. 007. Nwanne nwanyị. 007. Okay, 007 super nwanne nwanyị. Nwi, a, e, nwi, a, yi, i. Nwanne, nwanyị. Ọ fọrọ obere. Ọ fọrọ obere. 009. Okay. Mba 009. Mba question gị ka a na-aza kịta. Mazụgharị gị. 016 super nwanne nwanyị. Bonus. This is bonus. This is not your question. Nwanne nwanyị. We are we a we a ni I yi nwanne nwanyị. Kọrọ ya aka nwanne nwanyị. Ọ katara ya. Okay. Now, your question 016 super nwanne nwoke. Nwanne nwoke. We are me a we o chi a nwanne nwoke. Correct. Kọrọ ya aka. Ọ dị mma. Akara 013 super nne ochie. Nne ochie. Akara 013 super nne ochie. Time is going. O, ch, e. Nne ochie. Again. E, o, ch, I, e. Nne ochie. Kụpụrụ ya ka ọ katara ya. Okay, anyị abịago n'isi njedebe ihe okwu anụwa. Anyị wee na-anya na akara tebụl anyị. Onye gbara onye nke mbụ bụ okay. So anyị nwee mmadụ 1 2 3 4 pụta na this group. So unu ga-eche ka mụ na onye isi nwee two aside before anyị wee pụta
ịbịa gwa unu onye nwe mmeri na asọmpi Nsupe a. Gbalụnụ mmiri oyi a na-anwụ. So ka anyị meetie na breakout room nke ọzọ ka anyị wee hazie point before anyị akpọ ndị win unu. Okay. Na-ege break anụ a ka anyị jee na Poland, as I called the Asian Nomelu, Ogodayana Punala, Odogwa Kataka, Odorese already, Omakaishi Jua, Nazi Ibrahim was ready, okay, Bob. Onyeisi, good evening, sir. Yeah, good evening. Okay, kedu onye na ebe anyị ga-need ịpụzi? Join all the other group. Okay, daalụ sọ. Keka o si wee gaa. Ọ dịkwa mfe o. Ọ dị mfe. Nke nkwa tala agbụ emegidezi nkịta ọ dị ka mmadụ na-agba jiji. Mụnwa bịaziri na-ejizi aka m wepụta okwu ndị ọzọ. Na-ewepụtazi okwu. Kedu onye gbakwanụ Keka a si wee gaa? At the end of the whole thing, 036 gbara first. O nwere 1233 should be. O nwere 18 points. Okay. Then the second person will 015. Okay. O nwere 15 points. Okay. And then 038. Okay. With 12 points. Okay. All right. 019 with 12 points. But first to third, Kaicho. Oh, okay. Okay. So 036 about first, 18 points. 18 points, yes. Okay, 015 about second, 15 points. 15 points, yes. Then 038 about third, 12 points. Yes. Okay, I the mother about 12 points. Yeah, okay, so do we need to break the tie? 038 and 019. But Chiejigo kai happy, I just so tie. Okay. Can is one way on break here the tie. Unless my lunch is in the group, and Nsupe another word, you know. Okay, if you know, also I got the better. I got the better. Okay. Okay, move on with the onye Baloni is 016, only 14 points. 016 were 14 points. Then 007. 4, 6, 8. Okay. Onye nke mbụ gba 18 points because I'm agbakọ everything ha nwe on the whole 2, 4, 6, 7, 9, 11, 13, 14. Okay. Then onye nke gba third 16. About 004 gba 6. Okay. So 007 gba 18, 16, 14. So you go 007. Onye agba first with 18 points. Then onye gba second 004. 004 gba second with 16 points. Then 016 gba 14. Went 14 with 14 points. Gba third with 14 points. Okay. Okay. Madam, you want to pop tazi ha. Ah. So
007. Oh, this is not a tie for the last two. For the last 2 years. 019 and 038. Mm-hmm. Okay. So, can I work for her? Okay. So that I'm the 2 years. Okay, can we go for her? Okay. 007 bụ Chimemelie Nnaeto. That's na junior category. Nyawa gba first. Okay, Chimemelie Nnaeto. Okay. Onye gba second 004 bụ Sochikaima Obiefuna. Sochikaima Obiefuna. Yeah. Sochikaima Obiefuna. Okay. Second, yeah. Then the third 016 bụ 016. Chimbusomma Obed Okeke. Okay. Obed Okeke. Okay. Third. Then na nke gị 036 gba first. Bụ Chukwuekeka Aniebo. Chukwuekeka Aniebo. Yeah. Okay. Then 015 gba second. Bụ Chimdioto Obed Okeke. Okay. Chimdioto Obed Okeke. Okay. Then 019 Chizuruoke Nwoke. Okay. Chichi Nwoke. Okay, Chizuruoke Nwoke. Chichi Nwoke. Okay. Then 038. Go 038. It's not 038. Yes. Do I have 038? I want to come 038. Wow. Anyway, I might wake up on a mistake. Okay. Kind of cheesy as well. So I say now I get video from the third junior category. Wago. Point here. In point here. Third or the third person. Yes. The third okay, person, junior category. The third person were 14 points. Okay. The second person were 16 points. The first person were 18 points. Okay. 18 points. Yes. So 18, 16, 14. Okay. Adema. Ngwa kaina chizels. Adema ya. This na ga-akpọ ha ka ha megharịa break the tie. So ihe ha ihe ha ya azụ. Enye ihe ga-aza. Okay. 10 to 16. Ndewo no. Oge akara aka ezugo. Ọ dị mma. Daalụ nụrinne na mbọ onye ọbụla gba. Biko everybody kọọlụ n'onwe unu aka. Unu mere ọfụma. Ụmụaka niile na ebe a mere ọfụma. Before anyị akpọ ndị nwe prize. Enwe ihe anyị chọpụtara na kategori ndị isi, ndị nnukwu. Onye nwe akara nọmba 019 na 038 gbara GG. 019, kedu onye bụ 019? Kedu onye bụ 019? 019. Kedu bụ 019? 019 na 038 gbalụ. We need to break the tie. How about GG? I ga-break the tie. Kedu onye bụ 019? 038 gosi m aka gị. 038. Okay, ọ dị mma. 038 na 019. Anyị ga-ajụ na ajụjụ kịta. Mmalụ onye ga-agba third.
La ime ụmụ nna anyị chọrọ ime onye ga-agbata kedu onye bụ 019 019 ee onye isi anyị afụzikwa 019 019. kedu onye bụ 019 ka m cheki akwụkwọ m 019 bụ Chichi nwoke 019 she's not here Achọrọ m na ọ nọ na call a. I'm called the bubble wrap. Chichi nwoke I think I should mute myself because I'm unmuted and they can hear what I'm saying. Okay, 038. Aha ya aha gị wụ gịnị? Gịnị bụ aha gị? 038 Gịnị bụ aha 038? Yes, ma, sir. Gịnị bụ aha gị? Aha m bụ Excellence. Excellence onye? Excellence Umiali, sir. Excellence Olisa. Yes. Umiali. Omiyali. Okay, Omiyali. Okay. Yeah. My computer. Okay, ama m ihe a ga-eme ya. Chichi nọ na this call. Onye isi ka ihe ọ dị ka anyị ga-eme. I nwere ike irichinwu out to them. Then ọzọ na-enweta ha. Okay. We can share the position among them. Okay, come on and get what's here. I've tried to reach out. I'm here now. Oh, Kondi Kobiala. Okay. Chichi. I'm here now. Chichi, let me see you. Yes. Okay. Okay, yeah. Okay, so both of you tied for third place. So want to give you people a question. Obodono Katia, the person that wins here will be the third person. Okay, so our guest will ask you random question. Please tell. Hope you guys are ready, right? 019038. Are you ready? Yes. Okay. 019 Nsupe Olilanya. Onyanya. Olileanya. Olilianya. Could you say Olilianya? Olilianya. Yeah, like hope. What you are hoping for. Olilianya. Olileanya. O li I a nye a Olilianya. Repeat it. Sube also repeat. O li I a ni a Olilianya. Idaraya 038. 038 Supe Olilanya. Please repeat the word one more time, please. Olileanya. Olileanya. Olileanya.
O, li, I, li, E, A, Ni, A. Olile anya. Ọ dị mma. Anyị enwela onye gbara onye nke atọ. Okay. So yes. Ọ katara ya bi? Ọ katara ya. Ọ katara ya. Okay. Ọ dị mma. Daalụ nụrinne. Chichi na excellence. Daalụ. Ọ dị mma. Okay. Ndewo na everybody. No nụrinne. And everybody here is a winner. But you know, like we always have a confirmed winner. A winner of the winners. So we are going to call our guest ga-akpọ onye nke ịtọ wee luo n'onye nke ịbụọ wee luo n'onye nke mbụ nke anyị ga-enyezi award anyị. Ọ dị mma. Over to you, sir. Ọ dị mma. Abịa ndị nke obere. Contestant number 016. Ya bụ Chimbusomma Obedo Keke. O nwetara akara 14, that is 14 points. Mere o jiri gbaa onye nke atọ. Kọrọ ya aka. Kọrọ ya aka. Kọrọ ya aka. Kọrọ ya aka. Contestant number 004. Sochikaima Obiefuna. Nwetara akara 16, 16 points. Mere ka ọ gbaa onye nke abụọ. Kọrọ ya aka. Then contestant number 007. Ya bụ Chimemelie Nnaeto. Akwa nwetara m ya? Nnaeto. Nnaeto. O nwetara akara 18. Mere o jiri gbaa onye nke mbụ. Ya nwa gbara onye nke mbụ na nke taa. Then abịa na ndị nke ukwu. Contestant number 038. Ya bụ excellence Omeghali. O nwetara akara 12, 12 points. Mere ka ọ gbaa onye nke atọ. Kọrọ ya aka. Contestant number 015. Chimdi Ụtọ Obedo Keke. O nwetara akara 15. Mere ka ọ gbaa onye nke abụọ. In fact, this particular girl, she did very well. Honestly, I will not lie. She fought so hard. Iji gbaa onye nke abụọ. O nwetara 15 points. Kọrọ ya aka. Then contestant number 036. Chukwuekeka Anebo. O nwetara akara 18, 18 points. Mere ka ọ gbaa onye nke mbụ. Kọrọ ya aka. Come on, biko kụọrọ na ụmụ anyị aka, biko kụọrọ na ha aka, rụọrụ ha aka. Everybody is a winner, actually. Everybody is a winner. Kụọrọ na ha aka, kụọrọ na ha aka. Biko nụ na-akụ na aka, na-akụkwa aka ebe a. They did really well. They did so well. Na-akụkwa aka ebe a. Everybody did awesome, and that's how to celebrate yourself, because spelling in Igbo is not easy. It's never easy. So if you are here, you have done awesome, and we want to congratulate each and every one. Where is Chimdi Ụtọ? I'm trying to spotlight all my champions. Chimdi Ụtọ, kekwa onye ọzọ. Sochikaima, okay. Ọ dị mma. Okay. While we are at it, I chọrọ ka onye isi anyị gwa anyị ukwu maka kedu onye isi anyị ka ọ gwa anyị ukwu. Ọ dị mma. Ana m ekele onye biko ka anyị kụọrọ ya aka. Kụọrọ ya aka, kụọrọ ya aka. Ọ dị mma. Ana m ekele unu niile. Ma ụmụaka ndị sonyere na this competition, nga na-emiksi ka onwe ike na-edo onye ọbụla anya, maka na asụwacha ya n'Igbo, o nwere ike ndị ụfọdụ nwere ike gbagwojuo ha anya.
So I would like to thank everybody, ma Umuaka, ma ndị nne na nna. Ọkachasị onye haziri this competition. Honestly, ihe m hụrụ taa juru m anya. Atụghị m anya na ọ ga-adị otu a because all of them surprised me. Honestly, they did so well. Even mgbe m jụrụ ha ndị nke nche na ha ga-asatanwu dịka ndị nke nwere mkpụrụ edemede ndị gbara mkpi dịka kwe egbe na ihe ndị a, ha na-asụpetacha ya otu ahụ, ha na-abịa asụpewe ya iche iche. Ya bụ ihe tọrọ m ụtọ n'ebe ọ dị ukwuu, maka na ọtụtụ mgbe ka a na-ekwu na asụsụ Igbo ga-ala, ọ ga-anwụ, ọ ga-efu, ọ ga-eme nke, ọ ga-eme nke ọzọ, mana ihe m hụrụ taa emeela ka o doo m anya na n'agbanyeghịkwa ebe ọbụla ndị Igbo nọ, na ha na-eji ihe gbasara asụsụ ha nakwa omenala ha kpọrọ ihe dị mkpa. Ya mere ana m ekele ụmụaka niile n'ebe a, na-ekele ndị nkụzi, na-ekele ndị nne na nna ha ndị wepụtara ohere kpọpụta ụmụ ha ka ahụ ike mụta asụsụ na omenala ha, maka na ọ dịghị mfe. Oge ụfọdụ anyị na-ahụ na Naịjirịa ebe anyị bi, ọ na-ara ahụ ịhụ parenti na-achọ ka ụmụ ha mụọ asụsụ Igbo na skuul, ma ndị bi na South East anyị, ma ndị bi na Lagos steeti ebe anyị nọ, ma ndị bi na Abuja. Ọ na-atọ ha ụtọ ma ha ụmụ ha pụta otu a na-asụ asụsụ bekee pere, ọ na-atọ ha ụtọ. Mana unu nọ ndị nọ n'ụzọ ije nọ na mba ofesi, ewepụta ohere unu kpọpụta ụmụaka unu ka ha mụta asụsụ, maka onye ọbụla asụsụ ya nwụrụ, onye ahụ eche m na onye ahụ dị ndụ. Ya mere ọ dị mkpa na anyị ga-agba mbọ chekwa asụsụ anyị, chekwa omenala anyị, chekwa njirimara anyị niile, ka Igbo ghara ifu, ka Igbo ghara ịnwụ dịka esiri kwuo, maka na ụfọdụ ndị ekwela na Igbo ga-anwụ n'afọ 2050, mana chem na nke ahụ bụ eziokwu. N'ihe m hụrụ taa mere ka o doo m anya na asụsụ Igbo ga-adịgide ebe ndị Igbo ka dị ndụ. Ya mere ana m ekele onye ọbụla n'ebe a maka iwepụta ohere kpọpụta ụmụ ha ka ha nwee ike mụta asụsụ Igbo n'agbanyeghị ebe unu nọ. Asị m ka Chineke gozie unu gaa n'ihu n'ihe unu na-eme, gaanụ n'ihu, maka na ọ bụ ihe magburu onwe ya, ọ bụ ihe mara mma n'ebe ọ dị ukwuu, na mmadụ ga-anọ n'ebe ọ bụla ị nọ ga-ewere omenala gị na asụsụ gị kpọrọ ihe dị mkpa. Eche m na ọ mara ezigbo mma. Ya mere ana m ekele unu. Ebe m nọ na-asụ Igbo taa were n'ọnụ, ọwụ taa ka o bidoro. Ọkwa oge m dị ntakịrị otu a ka anyị bidoro na-amụ ya n'ụlọ akwụkwọ, mụọ ya n'ụlọ akwụkwọ ọta akara nọziri, mụọ ya na praịmarị, mụọ ya na sekọndịrị, gakwa na mahadum. Anyị mụtakwara obere na mahadum anyways. Mere ọnụ jiri sie anyị ike n'iso ya taa. Ya mere ọ dị mkpa unu gaa n'ihu dịka unu na-asụkwa ya, ọ ga-adịkwa mkpa na unu ga-amakwa ya ede, mara ya agụ, maka na otu ihe wee ma asụsụ ga-asụ, nke ọzọ abụrụ ide ya ede, nke ọzọ abụrụkwa ego ya agụ. Ya mere ọ ga-adị mkpa na unu mụtazichara ya otu a, ka asụsụ Igbo nwee ike dịrị anyị ndụ ebe anyị onwe anyị ka dịkwa ndụ. Ọ ga-abụkwa ụbọchị echi anyị lụọ dị mụtakwa ụmụ nke anyị nyefekwa ya n'aka ụmụ anyị nyefekwa ya n'aka ụmụ nke ha, osikwa otu ahụ wee na-aga. Asị m ya dịrị onye ọbụla mma, ya gaziere unu. Obi dị m ụtọ ihe m hụrụ taa, ọ tọgbuola m n'eziokwu. M ga-akọtakwa akụkọ ya ọbụla dị m gaa ọrụ. Ụbọchị ọbụla m gara ọfịs, m ga-akọtakwara ya ndị ọfịs anyị si lekwa ihe m hụrụ, lekwa ebe m gara, elekwa ihe ha mere. O nyere m obi aṅụrị. Enwekwa otu ọbụla ohere siri pụtakwa anyị na unu imekọta ihe dịka ịbịa na BBC News Igbo bịa gosi ihe unu na-eme. Ọ ga-amasịkwa anyị ka unu pụta bịa mee ya. Oge nke ahụ ruo, anyị ga-eme ka unu mara maka ya. Ana m ekele unu na-asị unu emeela. Nakwa onye nchịkọtara ihe a, Chinonye, ana m ekelekwa gị n'ụzọ pụrụ iche maka iwepụta atụmatụ dị otu a, maka na ọwụ mgbe niile ka a na-ahụ nwa afọ Igbo nwere ọnụnụ okwu n'obi, ka asụsụ ya na-aga n'ihu, na-eto eto, na-amụba n'ụwa dum. Ana m ekele gị n'ebe ọ dị ukwuu, na-asị ka Chineke gbaa gị ume, gaa n'ihu n'ọrụ ọma ị na-arụ. Enwere ike ị na-ahụ ụgwọ ọrụ ya ugbu a, mana n'oge na-adịghị anya ụgwọ ọrụ ya ga-ebido na-apụta. Anyị na-ekele gị, ya dịrị gị na mma. Biko ya dịrịkwara gị na mma. Biko kedu ihe anyị ga-agwa ọnkụl anyị si Ademe saa I am Umuaka. Where are my children? Dalusa. Adema. I'm so grateful. Ekene dịrị gị maka ọ bụrụ onye ọbụla ka a na-akpọ oku ọza. Ekene dịrị gị, anyị na-ekenesi gị ike. Etu isi bịa nọnyela anyị agbanyeghị na taịm adịghị, ọrụ niile ị na-arụ, na-agagharị n'ụwa na-ekesa ozi ọma na BBC, mana inyela anyị ofere ịbịa nọnyela anyị obi dị anyị anwụliri nne. Anyị wee na-asị gị ka Chineke gbaa gị ume,
na ọrụ nke ị na-arụ and ị ga-enwetakwa ụgwọ ọrụ gị n'ụwa na ụwa na-abịa. Biko ọ ga-adị anyị mma ịbịakwa ka ị nọnyekwara anyị. Anyị nwekwara nkeji ebe anyị na-akpọ klọb anyị na-akpọ nta akụkọ klọb, ebe ụmụaka anyị na-abịa ekwupụta iche iche. Anyị na-ada enwe ya bụ nzukọ ofu ugboro na-abụ n'ọnwa. Ọ ga-amasịkwa anyị ọ bụrụ na ịbịa gaa sonyere anyị, ka inyekwara ụmụaka anyị aka ka olu sie ha ike, ka ha fụkwa n'ụdọ ọrụ ị na-arụ, ọ wee na-adị ha mma ịdị na-asụ asụsụ Igbo. Biko daalụ, ekele dịrị gị na ihe na-emere gị ihe, si gị jide daalụ daalụ saa. Okay. Ọ dị mma, achọrọ m ka m so onye gbara onye nke mbụ our champions na the junior category nke bụ akara 007 mbụ Chimemelie Nnaeto, n'aha Dr. Nneoma Ọnụọra, nke si anyị gaba n'iru n'ihe anyị na-eme na-amasị ya, wee sị onye ọbụla gbara onye nke mbụ na kategori nke ụmụaka, kategori nke ndị nnukwu, na a ga-enye onye ahụ $25. So biko ka anyị kụpụrụ ụnụ ha aka, a ga-enye gị $25. So anyị ga-eweta ya bụ ozi, sendị alụ nne na nna gị ka anyị wee sị ha jide ka ha ji, maka na ha na-akwado gị mere iji wee nwee ike ịsụ ya bụ asụsụ ọfụma. Ndị na-agbakwanụ sekọndụ na ndị gbara onye nke atọ na ndị gbara ndị nke anọ na nke ise, ụnụ ncha niile mere ọfụma. Anyị na-ene anya n'ọdịnihu na anyị ga-afụkwa ndị ga-enye anyị sponsorship dịka anyị sikwa wee kwu. Achọrọ m ka o ruo mgbe ọ ga-abụ onye ọbụla nwere ike isi na ọ ga-apụta mee Nsupe, onye ahụ ga-enwenata something. Mana obi adala n'ụlọ mba, ụnụ ebekwa n'akwa, ụnụ ncha niile bụ winners. Okay? Mana na nke na-abịanụ na Septemba, onye ọbụla na-akwadosi ike bata na akademi ka anyị na-amụ Igbo. Anyị si gị enye gị ọrụ ụlọ, enye gị task, ime task gị ọfụma, submit ya, ị na-asụ ya bụ Igbo, ịfụ na n'oge na-adịghị anya ị na-asụ ya ọfụma. Ọ ya bụ na Nsupe nke anyị eme the grand finale Nsupe nke ga-abụ na Septemba Ọktoba. Chineke ga-enyekwara anyị aka, onye ọbụla nọlịa mgbe ahụ, onye ọbụla ga-enweta onyinye. Ọ dị mma. So n'aha Dr. Nneoma Ọnụọha nke a na-etu Ọkwesịrị Eze nke ndị Anambra steeti, biko unu ga-anara onyinye $25 bụ obi na-asọ Chimemelie Nnaeto ya na Chukwuekeka Anigbo. Biko ka anyị kọọrọ ụnụ ha aka. Ọ dị mma. Biko anyị na-asịzi ndị nne na nna anyị ha biko ha nyere anyị aka. Anyị na-achọ ndị nne na nna ga-apụta ka enyela anyị aka ka anyị na-akwado ụmụ anyị. Unu afụgo ka ha si wee gbaa mbọ. In fact, na junior category ọ fịala arụ bifo anyị enweta mmadụ taa. Ha gbagidelu mbọ, onye ọbụla na-agba mbọ na-asị anyị aga-apụtakwa n'ihe nke a. Chineke wee megide. So onye ọbụla batara ụmụazị agbaka mbọ biko. So biko anyị na-ayọ ka ndị nne na nna anyị kụ sọpọtụ anyị ka anyị wee nwee ike ịdị na encourage ụmụazị a na ịmụ ya bụ asụsụ Igbo. So we are calling on sponsors, partners, communities, institutions to help us so that ozi inyela ụmụaka aka n'asụsụ Igbo ga-adị na-aga n'iru. Ọ dị mma. So finally, anyị ga-abanye our July cohort. Kedu ihe anyị ji aba academy? Na academy anyị na-amụ step by step otu esi asụ asụsụ Igbo. Nke anyị mere na summer camp anụwa bụ ka ọ bụrụ ihe a snippet into what we do in the academy. In the academy, ị ga-adị na-anụ coach Noni every day ebe ọ na-akụzi Igbo. Ige ntị
ime ọrụ ụlọ nke ahụ submit ye ụbọchị Satọde kwa Satọde ọbụla anyị na-emitikwa na Zoom ebe anyị na-akụzi Igbo ebe anyị na-amụ Igbo ịbata na Umuoma Igbo anyị na-enwe nta akụkọ this which is available and free for everybody ebe anyị na-egru ma etu esi asụ ya Igbo ụfọdụ n'ime anyị na-anụ most of us here but we don't know how to speak. So those are the platforms the academy will provide for you to help you to speak. So ọ bụrụ na ị registerbe biko join anyị echi ka anyị ga-eme onboarding mee orientation wee bido ya bụ academy. Ọ dị mma. So nke a ga-abụ njedebe na ọmụmụ asụsụ Igbo anyị, and our summer camp is going to come to a final conclusion. And achọrọ m ịgwa ndị be anyị biko nụ kedu onye obi aṅụrị na-eme na ihe nke anyị mee taa? If you are happy and you're excited, can you share your fire emojis in the chat box? Kedu ndị obi na-atọ ụtọ ebe a? Who are those that are excited? Because show me your fire emojis. Kedu ndị obi na-enwe aṅụrị ebe a? So identity is what we are here for. Identity is not what we are doing today is not a destination. This is the beginning of our learning. So if you are yet to be in the July cohort, I want to invite you. Make sure you're registered and seated. I know most of you are. Make sure you are registered and seated. And by tomorrow, we'll meet again for our onboarding. Odema. Okay, ka ihe anyị ga-agwa onye isi anyị? Kedu ihe anyị ga-agwa Uncle Chinonso? Kedu ihe anyị ga-agwa Uncle Chinonso? Isa. Imerasa, dalu, kemesia. Dalu. Dalu rinne sa. Dalu rinne, dalu rinne. Obi dị anyị sa anwụli. Ọ dị mma. Okay, and who are there our parents on the call? Who are parents on the call? Are there parents on the call? Kedu parents nọ na this call? Bịa gwa anyị ka obi si dị gị taa biko. Okay. Kedu our parents? We want to see our parents. Our Umuoma parents. We are proud of you. Biko kedu ka obi si dị anyị taa, our Umuoma parents? Biko unmute o mic ka ị gwa anyị ka obi si adị gị. Ọ na-atọ gị Paulina? I tell you, Hey, no, Umuoma Academy. Ndewo ma. Aha bụ Ifeoma Obiefuna. Biko ndonu. Afa bụ Ifeoma Obiefuna. Abụ m onye Enugu State. So, we can I'm very proud and grateful. And remove it now. Let's listen. It is enough now. People should go in class. Don't do that. The Igbo. So the interest, the interest, I know Canada. Their second language is French. Now see, most people na chok have mother French. See all the kwama na before mama na mu onyozo. I got mutago di ipa. Kai couple I na suko. I na see what other languages can you speak? Couple of French. Kigana gabu your second language. Igbo, English, French. So I'm very grateful, Coach Noni. Email out, meta. Thank you so much. Dalu ma. Visitor Ibia. Dalu sir. Thank you so much. None. Dalu rinne, Mama Sochikaima. We are grateful to have you, and we are proud of Sochikaima. Dalu rinne. Okay, their parents also become Umuoma parents so biano kai no kai formality rule.
Where are our parents? So Coach Nani, yes, ndewo. sir. Economy. I do, master. I make no. Thank you so much. Here I talk. I'm no. If Mazia in less than a week, the interest. Yes. You know, on your miserable joy. What? Yes. So I didn't know. So impressed. Them. Thank you so much. Mazia in less than 5 days. You know, they're not very interested. But I know my assignments. Now I'm numbers. Even nya fara ana me practice of their spelling. Now speaking super. And I spell ko hard. I did film. So I'm not very impressed. Them. Just saying, Ike. Sir. Thank you so much. We are grateful. Sir. Okay. Kedu ndị nne na nna anyị bifo anyị na-emechi? Nwere onye ọzọ? Okay. Ndewo. Ndewo. Aha m bụ Osinachi Ibila. Ebi m na USA. Abụ onye Ebonyi State. Thank you very much. I'm sorry I don't speak Igbo very well, but thank you very much for the summer camp. The children have enjoyed it. My son wasn't able to participate because he had another camp at the same time, but Mama, she was able to, and she enjoyed it and loved the classes. We apologize for joining late. It was a mixture of the time zone. I thought it was 11, so I joined 11, but I forgot we were on a different time zone, and I didn't pay attention to that. But we are grateful for the opportunity, and thank you so much. Yeah. Dalorine, thank you so much. We are happy to have Mama Chi. She was such a delight to have in class. Dalorine, thank you so much, and thank you so much. Adema, if we ma'am, there were any other parents who saw in or any other parents? Okay, yeah, daddy, yes. Okay. Yes, so Coach Nani, thank you for putting this together. We're excited because my wife and I are pretty excited because this kind of fits into what excellence wants and what we also want for the family, right? It's an advantage that I'm Yoruba, my wife is Igbo, and we don't want to make light of that advantage. And this definitely is helping. You need to see the way we were dragging Excellence and I as I was driving beside him. And I was like, it's Inquere, something. He said, no, it's Inquere, something. I said, what's good? You know, and his brother was like, what's Ahunaya? I tell you, Ahunaya can be Afungunaya. He said, what is even that? And those are things I needed to learn to scope your mom back then. You know, it's beautiful. It's beautiful. We appreciate all the work you put in. The community also, for all the other parents that have brought their kids, and much more participation that will come, much more kids that will join. Definitely, this is something to write home about. What you are doing is not in any way little, as it gives them identity, and we can see that in excellence also. So well done with all the work, Ma. God bless you, and God bless Chief himself. Thank you. Thank you so much, sir. We are grateful and we are happy to have you, the family as well. So the essence of the whole thing is, giving our children that semblance of, the environment that we are not able to. So we're importing our environment to them so that they get used to it. So as it's practically based, that's why we give these platforms, Spelling Bee, Intercoco, and all these platforms to help them to break out of, just understanding. And it's so exciting. And the encouragement in the community is awesome. So Dalo Norinde, thank you so very much. I'm deeply honored to
be able to get your attention to partner with us to do this. And for that, we are very grateful. We don't take it for granted. Thank you so very much. Thank you, ma'am. All the parents, I'm so honored to have you. Biko Dalo Norine. Dalo. And to our honorable guests, we are so excited and we are very grateful, sir, that it's your line and your schedule, despite your busy schedule. Dalo Rine. Ọ dị mma. Biko, anyị ga-ekpezi ekpere wee mechie. Onye isi nwee ike ikpere n'anya ekpere ka ọ dị ka na-emekwa. N'aha Jizọs. Amen. Anyị na-ekele gị Chineke maka inyere anyị aka hazie emume a n'ụbọchị taa. Ọ gara anyị siriri werere. Anyị sị gị nara ekele n'aha Jizọs. Amen. Anyị na-ekelekwa gị n'isi ụmụ akwụkwọ anyị niile, n'isi ụmụaka anyị niile, nakwa n'isi ndị nkụzi anyị, ndị nyere anyị aka hazie ọgbakọ a. Anyị sị gị ga-adịhụ na-agọzi ha, ga-adị na-enye ha amamihe nakwa nghọta iji mara na asụsụ Igbo bụ ihe kwesịrị ịdị adị n'aha Jizọs. Amen. Anyị na-arịọkwa dịka anyị na-aga n'ihu na ịhazi ọzụzụ ndị nke ọzọ n'ọdịnihu, ka inyekwa anyị agbamume, nye anyị amamihe nakwa ịdị uchu, etinye uche na ihe anyị na-eme ka anyị nwee ike mụta ya dịka a na-akụziri anyị ya n'aha Jizọs. Amen. Anyị na-arịọkwa gị ka ichebe anyị niile n'otu n'otu, ma ndị nkụzi anyị ma ụmụ akwụkwọ anyị niile n'otu n'otu, ka ghara ịchọ onye ọbụla n'ime anyị achọ. Wepụrụ anyị nrịanrịa, wepụrụ anyị ọrịa n'ụdị ya dị iche iche, wepụrụ anyị ihe mkpọbi ụkwụ niile, wepụrụ anyị atụmatụ nke ekwensu niile nakwa ihe niile nke onye iro chọrọ iji mee ka ọzụzụ a ghara ịdị na-aga n'ihu. Wepụrụ anyị ya n'ụzọ anyị, ka ihe niile anyị tụrụ anyị ya nwee ike mezuoro anyị dịka anyị siri chee n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Daalụ nụrịnne. Daalụ nụrịnne. Amen. Daalụ nụrịnne. Ọ dị mma. Kedu ihe anyị ga-agwa onwe anyị? Daalụ. Ka emesịa. Daalụ. Ka emesịa. Daalụ. Ka emesịa. Bye, Coach Nani. Bye, Coach Nani. My darling. Bye, Coach Nani. Ka emesịa. Daalụ. Emesịa. Okay, ka ọ dị echi, ka anyị ga-afụ echi. Ọ dị mma. Anyị ga-afụ echi for the onboarding. Okay. Dalo. Dalo. Let's dance a little. Let's dance a little. Let's dance a little. If you ask me, who am I? If you ask me where I belong, Umuoma Igbo Academy. Identity is my confidence. Language is my legacy. Igbo Umuaka. Everybody say Igbo Umuaka. Lift your voice and sing with me. We're proud to be. Anywhere we go, we speak with confidence. Anywhere we shine, we carry our culture. We learn together, we grow together. That's our family. Dibone dojo bodo. Dibone uo bodo. Dibone make your mind. I get make your mind. Today's learner, tomorrow's leader. Today's child, tomorrow's builder. From home to school, from America to Nigeria. One people, one language, one identity. If you see me, call me. If you hear me, you will know. If you ask me where I belong, Umuoma Igbo Academy. Kamuti Bojesu Mbangile. Igbo Amaka. Abumwa for Igbo.
Ciao, Chemistya. Yeah.